Jesus dịka onye nwe gị na onye nzọpụta gị. Hallelujah. N'ihi na ọ naanị Jizọs bụ onye bụ eziokwu na ndụ ahụ. Ya bụ ụzọ ahụ nke anyị ga-esi wee napụrụ nna anyị nke nọ n'eluigwe. Naanị Jizọs ga-abụ ụlọ ọrụ na anyị mara na ndụ anyị na ogologo otu ọbụla ma asịgodị ire na Jizọs asị anyị na oge anyị ezigbo echi niile anyị ga-eji ọṅụ wee mere gịnị wee na haleluya. Nke a wee na-eduga anyị na ọ bụ na anyị gụọ akwụkwọ ozi nke Jọn isi nke 10 na gịnị nke 2. Ọ sị na ka ha bụ ndị na-arị na anyị kwere na ya ka o nyere ike ịbụ gịnị ụmụ Chineke. Ka o nyere ike ịbụ ụmụ Chineke. So na ogologo ndụ ahụ nke ị na-arịọ, ogologo ndị ahụ nke ọ na-amasị ka ụwa na-atọ gị, onwe onye chọrọ ịnwụrụ, onwe onye ga-asị na ọ ga-anwụ today ka o dị ya mma. Anyị ma ka ọ dị Hezekaya mgbe e kwurie ya na ọ ga-anwụ. Anyị maara ihe o mere. Anyị mara ka o si wee yọọ Chineke, ka o si yọọ Chineke, yọọ Chineke. Chineke wee kawasịkwa ya 15 more years. Hallelujah. Ama m etu a ka ọ ga-adịkwa ọtụtụ n'ime anyị na-ekpughere anyị na anyị ga-anwụ tomorrow. Ama m ọtụtụ n'ime anyị ga-achọkwu ịnọkwu. Mana sister, brother, you will 100 years. You will want to have again 30 years. Jesus will only go on the road after 30 years. Over 30 years, not 33 years. Where are you? Jesus. Chineke ọ maara gị nwa Chineke. Dịka anyị gụrụ na ihe ọgụgụ anyị gụrụ 2